onye isi nkwọcha anaghị aga ọgụ a na-atụ okwute, onye otu ụkwụ anaghị aza akwa akụrụ, onye gba ọtọ anaghị amụ aka n'akpa, onye ụbịam anaghị aza ome ọkachie, onye nwere otu akụ anaghị agbatekwana ya n'ote aka, kana onye ụfụkwụ anaghị eme atenshọn. Ntị adịkwa ọ bụrụ na n'ụlọ ọrụ ị na-arụ ọrụ na ndị gị na ha na-arụ ọrụ dị njọ na ha na-emekpa gị ahụ na ị gaghị emenwu ihe dị n'aka ha maka ndụ gị o nwanne gbanya bụ ọrụ alụkwaghịm. Etu esi agwa ndị di ha na-egbu ilu laa, etu a di na nwunye na-ese okwu si ekewa, ha na-ekewa maka ndụ ha nke nwaanyị na-ala ka ndụ fọrọ ya. Etu ahụ ka ọ dị ịhụ na ndị gị na ha na-arụ ọrụ na-achụ gị ogbugbu nwanne ogologo okwu adị anụ ka mgbede bụ anya bụ ọrụ alụkwaghịm ka ndụ wee fọrọ gị. Ngwachiri ka m kọrọ gị, ọtụtụ ndị mmadụ bụ ndị a na-etinyere nsị, ụfọdụ ka a na-agbagbu, ụfọdụ ka a na-eme ihe ọjọọ dị iche iche ebe a na-achụ ha ọchụchụ n'ụlọ ọrụ, mana onye ahụ jiri akpachara anya achọ anya achọ ma ọ bụ nwụọ. Clement agụchara akwụkwọ na mahadum ya ji aka ya zuo onwe ya. Oge ọ na-agụ akwụkwọ ọ na-abụ ihe asaịmentị mee nke ya mee nke ndị ọzọ, ndị ahụ enye ya ego, ọ kọpịa n'otu ya, ọ kọpịa nke ndị ọzọ. Ọ bụ ego ndị ọ na-enweta ka o ji azụ onwe ya wee na-eri nke bụ nri. Oge ọbụla ọ nọ night class maka na ọ mara nke dị n'ihu ụka. Ahụ ndị a ka ọ tachara wee gụchaa mahadum. O were otu afọ fee ala nna ya wee malite chọwa ọrụ n'ebe dị iche iche. Ọ rụrụ ọrụ n'ebe dị iche iche tupu o nweta ọrụ n'ụlọ ọrụ ọ na-arụ ugbu a, ebe ọ na-agba akwụkwọ ya ụgwọ ọnwa, o nweta obere ego ncha na ude. Ọ na-adị uchu n'ọrụ, wepụta obi ya na-arụ ya bụ ọrụ. Onye nwe ya bụ ụlọ ọrụ ahụ na ọ na-adị uchu n'ọrụ wee bulikwuo ya n'ọkwa. Ka ụfọdụ ndị ụlọ ọrụ ya hụrụ na-ebulili ya n'ọkwa, anya ukwu wee malite. Ụfọdụ na-atajiri ya anya, ụfọdụ na-achọ ihe ọjọọ ha ga-eme ya. Ha pụta n'ihu ya na-achị ọchị eze, mana apụta n'azụ ha na-achọ ihe ọjọọ ha ga-eme ya. Ọ maghị na ọ bụ ọnọdụ ahụ ka ndị mmadụ na-achọ ka ha nọchie. Ọ maghị na ọnọdụ ahụ na ọ na-ewe ụfọdụ iwe. Ọ dị n'ọtụtụ mgbe a tọgbọrọ ya chere n'ụlọ ọrụ, emele ya chere n'ụkwụ na-abụ, emesịa gwọchaa anya, o rikpuo onye n'ọnụ, agwọgide azọpụta ya ndụ. Clement ewere ya na onwe ihe na-eme, mana ọ maghị na ụfọdụ ndị ụmụ mmadụ dị njọ. Ọ maghị na onye ya na-ekwensu na-erikwa nri na-eji ogologo ngaji. Ka ọ rịachara nke o rigburu n'ọnụ wee gbakee, onye nwe ụlọ ọrụ ewere bulikwuo ya n'ọkwa, o wee bụrụ onye isi kpatakpata. Obi ewere na-ajụ ụfọdụ ndị mmadụ njọ. Clement ewere mee mmemme iji gosi ka obi dị ya maka ọkwa ahụ ebulikwuru ya. O mere ma keeki, go mmanya dị iche iche, abịa n'ụlọ ọrụ, ndị ụlọ ọrụ agbakọ rie ya. Ka emechara mmemme a, ka ụbọchị na-agazi, ahụ Clement ewere gbanwee, iku ume na-ara ya ahụ, akpọga ya n'ụlọ ọgwụ lee ya ahụ. O wee bụrụ ihe ka o rigburu ọnụ. Ajụ nwaanyị ebe o riri nri. Clement abụghị onye na-eri nri n'iro, ọ na-esiri onwe ya nri n'ime ụlọ. E wee tires nwa wee bụrụ na keeki ahụ ọ tara etinye ọksijin n'imi ka o wee na-ekute ume maka ọ naghị ekutechi ume. Mbọ niile agbara n'isi ya alala n'iyi maka na o mechara tobie. Ahụ ewee zuo ndị ụlọ ọrụ ya ike. Gee m ntị, n'oge ọbụla ị nọ ọnwa na-adị adịkarị ya ka ị na-agbago ka ọnwa na-agbago, mana ọnwa karịrị gị agatakwasị gị. Ile anya n'ụlọ ọrụ hụ na ndị gị na ha na-arụkọ ọrụ dị njọ na ị gaghị akatawuru ha ahụ, kama ya bụ ọrụ ga-atakwa isi gị, hapụkwara ya okpu gị. Maka ụfọdụ ndị mmadụ dị njọ, ha ga-abịa n'azụ gị maa gị mma, bịa n'ihu gị na-ajụ gị ka ihe mere iji agba ọbara. Obi ụmụ mmadụ jupụtara n'ihe ọjọọ. Ọ bụ ka emechara ndị uwe ojii wee tinyezi anya na mmiri wee chọpụta na ọ bụ onye na-esote anya n'ọkwa bụ onye tinyere ya ihe na mmanya. Onye ọ na-abụ osepụ isi ọ nọchie, ebuli ya n'ọkwa nọ na nke ọ nọbụ mbụ, ọ chọzie ka o wepụ ya ka ọ bụrụzie ọ ga-kpata. Obi mmadụ jọrọ njọ. Clement ama na ọnọdụ ga-adị egbe mma, mana kama ọ ga-emere mmadụ ga-egbu anyị, kama ọ gaghị egbu onye anyị mere ya, maka na ọ bụ ogu na ọfọ ka idide ji awa ala. Ntị adịkwa ya gazie.